Olugono. A na-ebuli ụgwọ mmadụ n'ọkwụnụ ma onye mee nke ọma ebulie ya elu si ejide nke oji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana. Eze-Ana ị ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa chacha ndị okenye ga-adị fọdụ mba gị, ndị oche ya fọdụ mba gị. Fọdụ asịkala aka ọgọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa okpuru ụka aga. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mme ọdịnala amanwụ ọma nwụchacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa ume, ọdịnala ya dị. Ka ntọbiri ebe a ụmụ ọdịnala Igbo ụtụtụ ọma nọ. A sị m na chi tata bụ eke ya eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Ebe ọ bụla isi na-anụ olu m all over the globe from any of our social media handle, a sị m ọmaka ga-emere ụnụ n'ụbọchị taa. A sị m na onye na-achụ ụnụ ga-ada. Onye ọbụla chere ihe ọjọọ ya eme ụnụ ya nwee ọdachi n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ise maka ndị ọbụta bụ izizi ha na-afụ m na social media, kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Afa nji wee chi ọzọ. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa gbaa afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu, oge awa nke eziokwu bụ oge anyị ji awa eziokwu niile agba. N'ụbọchị taa isiokwu m ji wee bịa bụ ihe niile ị kwesịrị ịma n'oge awa nke eziokwu. Isiokwu m ji wee bịa bụ ihe niile ị kwesịrị ịma gbasara chi gị, ihe niile ị kwesịrị ịma gbasara ịgọ mmụọ, ihe ị kwesịrị ịma gbasara igo-ofo and spiritual exercise. Nke bụ eziokwu bụ na mmadụ bụ spiritual. Yes. So for you to be successful here on earth, you must go spiritual. You cannot afford to be starving your spiritual strength, your spiritual you, your spiritual being, that is they call you. You cannot afford to starve it
and you expect to excel in this competitive world. Before ngawa n'iru ọkwa dị mkpa, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa aja anyị na-achụ n'igwe. Na ị nwere ike isonyere anyị n'ebe ọ bụla ị nọ all over the globe. Ndị na-esonye bụ na aja ọnwa ọbụla amarụgo ka esi eme, mana maka gị bụ onye ọfụ, ihe dị mkpa ị ga-eme na ọ bụrụ na ị chọrọ isonye na anya bụ aja. Aja mbụ n'elu, aja ịpụta ihe, aja esigoro na ya bụ dị ọtụtụ ndị mmadụ elu. And I can tell you, aja ọbụla a chụrụ ma ọ bụ ọfụ ọbụla agụrụ ma ọrụ mmụọ niile kpere ekpelụ, as a union, as a unit, ọ na-adị oke ile. Ichi isonye na anya bụ aja, ihe ị ga-eme bụ forward ọrụ 3 prayer request gị, then chat m na WhatsApp ka m gwazie gị other details I need from you in order to book you. Distance abụrụ ebara ya. My WhatsApp number bụ 08057837672. I repeat, 08057837672. Ọ nọmba ihe nweta m na WhatsApp. Nke abụọ, ọ bụrụ na ị na-alụ n'any radio stations and they want to be showing our movies, yes, the channel you are watching now, our evangelization channel, mana anyị nwere channel anyị maka Nollywood, and our movies are very unique. Our movies bụ movies eji akụzi ihe, ị ga-eji wee mụta ihe, ọ dị very iche. You can visit our YouTube channel, Ugochi tubelu movie productions. I want to chọrọ ka ya station, their television station, they show our movies. Chat me on WhatsApp. Then, cause us in that young game, in the video, but what can I share what? You might save, you might save lives by sharing our movies. I can tell you. Makana okukwe na-esi n'ọnụnụ. Then ka anyị gawazie n'iru n'isiokwu anyị ji bịa. Isiokwu anyị ji bịa n'ụbọchị taata bụ akụwago m ya, mana gee ntị nke ọma, imesi metụ aka na share button, nwere ihe ọ ga-efu gị. Ihe m na-achịkọwalụ gị bụ as a human spirit. Ị bịara n'ụwa ka ị nọrọ as onye nlegharị anya. You are in on this earth for a purpose. And it's until then, when you achieve that your earthly purpose, the set goes from the ongoing, from the day one. You can never be a fulfilled human spirit. Ma ọ bụrụ na ị mezuru ihe ahụ assignment ahụ enyere gị ife ịbịawa n'ụwa. And ka ị ga-esi wee ma ihe iji maka ịbịa n'ụwa. Ụfọdụ na-eje n'afa na-asịsị gwa ha ipopose ha ji wee bịa n'ụwa. Ya purpose iji bịa abụrụ ihe a ga-enye gị in one single afọ. Ọ possible? Yes. Ọ bụrụ na ọnọdụ ka ị chọrọ ije university, ị ga study medicine. Now, ị na-eche ka enye gị ihe niile, nkụzi niile, na exam niile ị ga-pass na that university in one day. Ọ dịrọ possible. Maka na asị ndị Igbo na-atụ isi n'onye afọ gwa, ọ bụrụ na o mee ya akwụkwọ ọzọ agwụ ya. Is stage by stage. One, you first get admission. After getting the admission, you start taking your exams one after the other, from year 1, second year, third year, going forward. Expression of interest. Yes, in your spiritual journey, you must have the interest to succeed massively. Ige meriri na anọ m ebe a nna biko ziga m. Onye agbata n'ije n'akwụkwọ Samuel. Mgbe Samuel na-abụ ọnọlụ onweta ozi akpọ ya, akpọ Samuel. Ọ na-achagharị anya, ọ gbara onye na-abụ ya. O nwetaghị, o wee jekwu
onye nchụaja wee sị ya nna m ukwu ịkpọrọ m, nna ya ukwu asị ya mba na ọ kpọrọ ya. O wee nụkwa ka a kpọkwara ya Samuel again, o jekwukwa nna ya ukwu sị ya nna m ukwu ịkpọrọ m, nna m ukwu sị ya nna ya ukwu sị ya mba. Nna ya ukwu wee sị ya Samuel, ọ bụrụ na ya gbuo onu na-akpọ gị kpọọ gị ọzọ, gị sị ya kwube nwa odibo gị na-ege ntị. Until mgbe Samuel eji kpọkwaje Samuel the third one, Samuel wee sị kwube nwa odibo gị na-ege ntị ka eji bido zibe ya ozi. So whenever mmụọ na-akpọ gị oku, mmụọ chọrọ ka ọ dị sure na ị na-pay attention, you must be ready, and you must be ready to apply the message ọbụla mmụọ na-enye gị. Ị ga-asịrịrị kwube dị nwere nwa odibo gị na-ege ntị before you be able to grasp that message. Ọnya bata ụfọdụ nwere ike ịsị na ya nọ na nlọ ma ọ bụ na ya nọ n'ife, ezie ya ozi mana o nwere ike ịchịkọta. Ihe kpatara ya bụ na inward adro ready. Inwardly you must be ready to receive that message. Tesi kwube onye nwe anyị adị m ready, nwa odibo gị na-ege ntị. If not, the message will not come. Ọnya batara o ji wee sịkwa gị n'akwụkwọ Matthew, I think 7:7 nọ sị yọọ ị ga-ayọta, ask it shall be given unto you. So you make the move. Chọọ ị ga-achọta, kụọ aka na a ga-emeghere gị. Meaning you must make the moves. Ebunyego all the expo nwere ike ibunye gị. Na-ebatara n'ọdịnala Igbo does not mean magic. Ọdịnala Igbo bụ genuine ọdịnala Igbo ka na-ekwu maka ya is spiritual movement. You must be ready to develop your inner being spiritual wise. You must be ready. Ọ bụrụ just no n'inye go send you dibia ego ma ya spiritualist ego ka ọlụ ọlụ. Then from your own end, what are you doing? From your own end, they must have a time for your spiritual exercise. Very important. Akụwa go be akụwa kwu ọzọ. When akụwa gị da, no onye nchụaja gị is only interceding. Ọnọ ka ya attorney, ya lawyer, ị nwere nsogbu, engage the services of a lawyer. All lawyer gị bụ ọnụ na-ekwuru gị. Lawyer gị ga na-present your case before the forces of nature, entities of powers, using his connection, appealing, defending your case, telling the juries, the forces of nature. Now, why you should be tampered justice with mercy? Here, but I don't hear it to an email in error. But I need to go son. All they are intermediary. Now, from your own end, you show the boss. Oh, yeah, but I'm going on what is happening on earth is a prototype of what is happening in the world of spirits. Because most of you have not developed yourself to the level of seeing what is happening in the world of spirits. Oh, yeah, but I'm not going on our legal system here. At a stage, I got thinking one on when you go, yeah, attorney, better or that's actually forgetting a witness boss. He actually forgot that witness boss go. He will go say, now here they go to a cosme, and then they shot the double shot. Yes, the hearing now, my lord. Now here they to be here to a coast worthy, they coast worthy, they kiss worthy, sorry. I'm going to make a mistake. They is so sorry, they hear to an email. Here the juries in a checkable. Go for the real repentance. Go for that. Now it is sorry. Give us your no go you go see no be convinced here. The hammer was done in error. Need sorry. Believe in me. I only in the ya priest. Oden to ajagi your nisigi will be favorable. Again, you fair hearing. You get what a soft landing in the judgment. You got that? So you to accord, they don't even say, okay, I'm gonna the attorney. Then no, they are they plead on your behalf before the juries, the judge. Now we are
how sorry it is. The Yabo email. Therefore, they sorry. You should tamper justice with mercy. You know that? Now, talk all justify and they have a good person. They have in error. Now, give one of the appointed to the witness boss. You sound also arrogant. They do not sorry, but they got an opportunity to make it. No one came to do you more. How do you expect the juries to give you fair hearing, as in fair judgment? Because you have spoiled everything. So spiritual atom can go along with you spirituality. Now, from your own end, they must show sorry. Go where correspond with you. Onye na aya ayo n'isi gị. Eto akọ na anybody. Now, ọtụtụ ndị mmadụ akụwago m many a times. Ụfọdụ ndị mmadụ bịa, they will remain stagnant. Ebe ha na-achọ onye wuchi onye ụwa ha, ma wuchi onye ụwa dị iche, ma onye ụwa dị iche, chi ọ dị iche, onye ụwa dị iche. Ihe niile na-abụ confusion ndị mmadụ na-etinyere onwe ha. Akụwago m times without number. Ọtụtụ ndị mmadụ ịbịa na my message na-ajụ m na-echọrọ ịmụ onye bụ onye ụwa gị. Onwe bụrụ ihe i mere, this ya just a newcomer. Ịchọrọ ịmụ onye nọrọ ụwa by name. Ịchọrọ ka ị mara na chi ọ dị iche, onye ụwa dị iche, my brother, my sister. You are not serious. You are not serious. Akụwago m times without number. Na that thing na-achọ abụrụ ihe ị need at that moment. Ihe ị need goro bụ ka ile foundation. Maka na akwụkwọ ndị ụka ọbịa kwuru sị na ọ bụrụ onye ọbụla elero foundation ụlọ ya n'ebe a nasịrị ike lee ya ọfụma, ndị mgbe ikuku kuru ikuku kwu okusi ike na ndị na-eto ụlọ ndị a ga-ada. Ihe a bụrụ ihe ị nidiri. Akụwago m ihe ị nidiri ka onye batara ọfụ nọ na n'ime. Ọ bụrụ onye gbasalụ chi onye ụwa gị, onye ka ọ bụ grafia chi ọ dị iche, onye ụwa dị iche. Kụwala gị sị na chi gị anyị na-ekwu okwu ya bụ ya spiritual force. Na ndị Igbo kpọrọ ya like ikenga. It stand like a kenga, or what he ikenga represent. Then ya reincarnator nweziri ike ịmụ nna mụtara nna gị ma whatever. Na ya na chi gị na one. Don't split them. Don't split them. Onye dibịa ọbụla sị gị split them, I can tell you what he's looking at. Ọ ya asị gị feed echi, feed chachi gị, feed kwa onye ụwa. Man, they are one. You don't need to split it. We're working at all the spiritual books, research in Megalo. But they recognize their spiritual guide. That's all. And what all their spiritual guide is one. So Chonyo Wagi is one. Ne production Chonyo one mother is one. That one and check body and you got there? Bogoru Chigi. You mean the same two entities, one. I have an idea, but I don't know if no message have shown you what if he can get it. And when you got out of it to abide the Kohana one, because they are one. If you never say you are unit, Makani weekend. As you are developing your spiritual powers, you will be attracting other higher beings that will be part of your spiritual associates. More in your higher, going higher, more you are making more friends of the entities of powers. More in the more gods. Work a while again, here we go more, get a big more. All Yabi hot than Igbo name, all Yakaja buying dog or more, Babubo. Dog or more one day. Then they better spirits. Then they better more. Maka de moja mo bai de jo ko be ai jo ajira ba na zakat kisembo onye bu mo ya izalo chukwu bu mo ya chukwu bu mo we kekwazie ndị angel ya na-ejeri ya ozi. The angels anwa bidoro from up to down. The angels a wozi enwere ike akpọ ha forces of nature. For that boy had the principalities and powers. For that boy had 24 elders. For that boy had the 9 choirs of angels, the cherubim and seraphim, the thrones, the angels, the archangels, and rest of them.
ha niile bụ ndị na-ejere Chukwu na mmadụ. They are entity support, they are spiritual forces. So all these spiritual forces are mmụọ ka ha bụ. Ịghọtara ya? Even mgbe ọ bụ na mmadụ macha ọrụ wee bụ ada onye ichie and ndị ancestors gị, ha niile abụrụgo mmụọ. Ịghọtara ya? Ha niile abụrụgo mmụọ. N'ime mmụọ niile a ha bụ ihe niile ime gịnị? Ị align yourself with them all. Ka ị wee kwụrụ n'ụkwụ gị na-abụ. So ị ga-abụrịrị onye ihe ji akpọ anyị ndị ọgọ mmụọ bụ ndị na-communicate, build personal relations with ụmụ mmụọ. Bido na Chukwu okike wee gbadata na ndị niile na-ejere ya ozi. We establish, align ourselves with them. Maka na Chukwu bụ mmụọ, ndị niile na-ejere ya ozi ụkwa mmụọ ka ha bụ. So you align yourself with them. So anyị bụ ndị na-communicate. So whenever you are going out for your house, then you communicate with your chi, your spiritual guide. Gwara ya niile eje ebe dị etu a. Gwara ya maka that's your contract. Gwara ya maka ọrụ ahụ ị na-alụ. Gwara ya maka ihe ahụ ị na-achọ. Gwara ya maka ebumnobi niile anwa na ị na-achọ ka ije ebe dị etu a ka ọ gaziere gị. N'ijere for contract, na ị na-achọ ije for contract. Gwara ya ijesi abata, ọ bụgoro na ọ dụrụ etu isi wee chọọ ịbata kwesịrị onye ụwa m na-ejewekwa m na ọkacha ọkụ etu isi wee che, mana ama na echi ga-aka mma. You must be believing ya chi onye ụwa to show na recognize the existence ya. So ị ga na-agụ mmụọ. Then igo-ofo a na-ekwu maka ya gwere ebe igo-ofo, maka na-ekwu igo-ofo ụfọdụ ndị mmadụ amaghọta. Igo-ofo wụ ikpe ekpere. A sị na prayerless child of God is a powerless child of God. He must be ready iji na-aga ọfọ. Maka na ọdụ ụta mgbe ahụ ị na-aga ọfọ ka iji receive, ka iji connect with mmụọ. Ọ ga-enwerịrị time he set aside for spiritual connection. Maka na ọkọchị ife n'elu, ọ ga-ebu ụzọ tie obi na wee fenye. You cannot do without them. You cannot do without the spiritual forces. They are your backbone. Then why must you be just reluctant? You become so lazy. Na nwere ike inwe time ihe eji wee na-eme ya communicate with ndị otu gị. Ọ bụrụgoro company na-enwe board meeting. Company ọ bụla chọrọ ịdị successful na-enwe nwere ike asị na Monday morning bụ ha nwere board meeting. Board meeting na-abụ mgbe ha ji atụgharị uche, akpagharị ma akpa nkata maka etu a ga-esi wee si n'ike wee banye n'ike. Etụkọ mbe ha ga-esi na stage ha nọ wee gaa na stage n'ogo dị elu. So ị ga-enwerịrị time ya na ọ bụrụ na ị chọrọ ịdị successful here on earth. Now ị ga-enwe time for your spiritual exercise. Gịnị bụ spiritual exercise? Agwaghị na spiritual exercise bụ mgbe iji achịgharị uche, mgbe iji apụta ịkpọkuo mmụọ niile gị na-asụ isi a na-ịbịakwa na-ebịa ka gị na ha megide n'ọnọdụ ụtụtụ maọbụ ehihie maọbụ ọnọdụ abalị mgbe ọbụla sọrọ gị. But it must create like 5, 10, 15, 20, 30 minutes for your spiritual exercise. Ọ very important ma ọ bụrụ na ị chọrọ ka ị dee ude na ndụ a. So ihe ị ga-emedowe bụ ịbịa mgbe ahụ ikenecha ha, ịgwa ha na ịbịakwala ka gị na ha nọrịa. Ịyọọ ha mgbaghara ebe ọbụla isi mejọ, kene ha ekene, ikenecha ha ịyọọ ha mgbaghara ebe isi mejọ, gwazie yọzie ha ihe wụ ihe dịghị mkpa n'obi, ihe a na-erighị nri na ịgwa ha, ịgwachazie ya iwee sị ha oke na ihe mere na ọbụla etu ị gwachara ha, ha bigo ha kere ihe ha chọrọ ka ime ha. You pause for a while. During this pause, I will tell you what will happen. Ị na-eme ihe a na-agwa gị ọfụma, bụ na mgbe ụfọdụ ị nwere ike you fell asleep. You fell asleep, ị nwere ike ifute onwe gị in trance. Yes, ị nwere ike inwe ike bara nlọ, and the law of the Lord or trance of the that is so clear. Or you will receive message, voice. Your intuition will keep it over. If you don't know what the voice, very clear, and I can tell you, if you start to apply it, or God ever clearer. But I know you from what or may have was out here. I don't keep on your ordinary, go spiritual. Ordinary is not just you walk. On your day, you wouldn't die, and you won't have it. Makana ha the self-centered, ha don't make uplift our people. All then you see that the hard the idea in front and back.
If I may not broke out with it, I know they enslave us by bringing their white man religion in order to keep us where we are. What they would have done is to tell our people to remember, eat, and feast with a fellow human being. Good. Then at the end of the day, you share the whatever you cook, the issue okoko, the ukwu and the other rice, or maybe tea and rest of them, to other lesser beings, the animastics, the animals. You keep them as saraka, they will come and feast on it because will be more waba. Those birds, those lizards, and everything, they are creatures. So then, after doing sadaka to those less creatures by sadaka and the other things, yes, that one is good. But again, in order to spiritual exercise and now. No, two years we in a primary, whereby in a secondary. We will the more what they should have told us. But India and China are ahead of us spiritual. And not like I just succeed massively. Because they did not allow the Ndanyales to keep them to stagnation in the sense of religion, foreign religion. They keep growing with their pace. Today they are super champions. You know that? Makana had developed their spiritual destiny gradually. However, not hand. Instead of helping us, they keep enslaving us by giving us their religion in order to keep making our money back to them as tithes and maintaining Rome and maintaining the Canterbury. You know that? So what am I saying in essence? Spiritual then you must have time for your spiritual. In the spiritual exercise, you can get revelation. Back you can get radiation. Back you can get messages of what we must do. It's not enough. I don't fold your hand. I can tell you. Now more money hand legal tender, money hand ego. Yes, here more you the wisdom of what you will be doing in order to be solving people's problem. And then in return, you monetize your services. That is how to make it. But come more to go, or if you like, you can never wake up in the morning. No matter spiritual exercise, spirituality on email, not possible. Because the more here legal tender creation of man. So what am I saying? You don't get that. You develop more time for your spiritual exercise. Marking any water inspiration of how you can leave this business to buy another business, how you can do this or do that. Business trip in you must be guided. It cannot just be like a you must go spiritual in order to connect with your spiritual forces. You were going to get their forces, all your spiritual associates. How can I guide them in one hit Magabiwa? Or can I guide them step by step till you discover your talent? And once you discover your talent, your hour will begin to shine and you'll be moving from strength to strength. You can never be successful. And the key is where you discover your lane by communicating effectively with your spiritual forces. Or how can I guide you? You know what I mean? Send the message in the WhatsApp 0805 7837 672. Mobile choke about family. Ya guys here. The pack and I share about it. Or the Pano Gawan case you, it's in there, Monday. Ya guys here.